ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update maka Ichie a na-akpọ ide pray ide show Ichie million. Bịakwanụ n'ebe unu fụrụ a na-aga kịta bụ ebe fanụ wee na-atọkọrọ ndị mmadụ, bụ ebe fa na-akwake ndị mmadụ n'ime onunu. Bịanụ na unu ya anụ ife ndị anụnwa kọrọ gbasara nya bụ ife, maka na a na-akọwa na Ichie anụnwa unu na-afụ ebe a na orikwalụ mba ọsọ na-ejidebekwa ya, na onye nke ejidere bụ ndị ya na ya na-alụkọ ọrụ na fadụ mmadụ 15 wee na-alụ ọrụ anụnwa, na ka ife anụnwa mere na mmadụ 14 na-anarigokwa na afụlọzikwafa. Onwekwa ebe ịfụrụfa biko kpọọ ndị uwe ojii bifo ofe egbukpọchakwa ndị niile nọ n'ogbu unu. Ndị ahụ unu fụkwara ebe a bụ ndị ogbu aṅụ ọbara. E wee na-akọwa na-enwere otu nzuzo fanọ na ya, na anya bụ otu na iche ịbata na ya n'ihi ya akpụta egwu weta 1 million, weta ọkụkọ, weta gasịa ife ndị ọzọ so ya, kama na ọ bụrụ na ị nweghị onye bụ ego ihe eweta maọbụ ego ihe eji wee gote ife ndị ọzọ, ịmaa na ịbata na ya na ife ya da alụzikwa ọbụ ntọrị mmadụ, n'ihi ya da atọtazikwara fa ndị mmadụ fa ya da egbu n'ọkwa ife anụnwa bụ ife fa na-arụ. E wee na-akọwa na Ichie anụnwa unu fụrụ ebe a na agwụ mara ya, na o nwere ife ndị obodo fa mara ya ọ na-efe, na ọnya bụ ife ka ọ na-efe, wee na-aghọrị ndị mmadụ, wee na-edisivu ndị mmadụ, na amaghọdụ na ọ na-abụ o ruo n'azụ o mee ọzọ, ọ pụta n'ihu ọ na-aghọrị ndị mmadụ na ọdịbịa ka ọ na-arụ. Amaghọ na osokwa eme ntọrị mmadụ, a sịkwa n'ọkwa onye fatọji fanakọrụcha ndị be ndị agha ego fa akwawa ihu n'ime onunu anụnwa ya na-afụ ebe anụnwa. Ndị bụ na ya afụzikwa na ndị vileji fa niile na Ichie anụnwa atọkpọsigokwa afa gbukpọsịcha ndị obodo fa, nke bụzi na nwatakịrị dị 13 years bụ ife lapụtara Ichie anụnwa. Unu mana onwe vidio m wetara unu ebe nya bụ nwatakịrị a gbara ya ajụjụ ọnụ, mana enwere egwu na-akụ ebe ahụ nya kpatara na m etinyeghị ya ka unu nụkwa n'ife o kwuru. Mana o nwere ebe ọzọ ndị VG kpọtara nya bụ nwatakịrị, mmeje weta nya bụ vidio ka ntiri unu ka unu gee n'ọnụ ndị VG esi wee fụ nya bụ nwatakịrị. Na nke bụkwa mo update ka na-abịa, agwakwa m unu na nke ọbụla m na-eweta ana m egosi unu ka unu na-afụ ife na-eme na Ichie anụnwa unu na-afụ ebe a. Ichie alụlụ nsị, Ichie na-emelụ ana, Ichie onye oshi na ogbukpọsịkwa na ndị vileji fa. O gbukwara ma oyi ya nwaanyị ma ndị dị ime ma ụmụazị. Onunu anụ na-afụ ebe a dị iche iche. Onwe ebe a na-akwawi ụmụazị, enwe ebe a na-akwawi okenye, enwe ebe a na-akwawi nwoke, enwere ebe a na-akwawi nwaanyị. Na Ichie anụnwa rikwara mba ọsọ, nke bụ na ndị yutu obodo akụrisichakwa anụ ụlọ ya niile, mụnye ife ya niile ọkụ. Na fadịkwa mmadụ 14 nka na-agba ọsọ. Ndị mmadụ nọ wee na-ajụ ọ na Ichie anụnwa aha anụ nwaanyị, dịka ejere na Facebook peji ya. O nwere mgbe nwunye ya mụrụ ejima, o celebrate ya na nwunye ya mụrụ ejima. So na Ichie anụ nwaanyị o ama m ndị gbara ya ama ọkpọkọrọ ndị ezinụlọ ya gbafere, maka na o nwekwa ebe ejidere nwunye ya maọbụ ụmụ ya. Ụnụ afọ na oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọfịa na azụ dị na ngịga o ji wee gbafere. Na o nwere ndị na-enye infọmeshọn ndị ọgba ama na-enekwa na Ichie olesizikwa na ya anaba ụzọ Kogi steeti, ụzọ Ogunu steeti ebe papa fabigasịzi, ebe ndị otu fabi, ebe ndị isi fabi, maka na ọ nọrọ ana Igbo aka ya ejiderili ya one day ka ọ taa afụfụ njọ ya. Ka anyị hapụ unu ka unu gee ife ndị sekwa n'ife onyonyo a kwuru ebe anụnwa. Mụọ update ka na-abịakwanụ na ala umekwara unu n'ụmụ ụba ndị agụ eze ana nke dị n'Enugu steeti. Ebe a bụ anyị na-agbadazi to new site ọ na-alụ ebe ogbo mmadụ. Yes, ha buru ibu na ha wechara ha ji na-alụ 15 na-alụ alụ ọrụ a na ebe ọ na-alụ another site ọ na-edobe dọmpụ ndị ogbu mgbate. Ọ na-alụ na ana na enyi ya ọlụchabekwa tudeke na ọ na-alụ n'ime ebe enyi ọ gbatụbekwa tais agbasigo ncha ọkụ n'ebe ọ dọmpụrụ wazị ngere ọ ji ekwuru ọma na anazị ngere dị bad ibe ịbịa kwuru wazị nke ụmụazị ga adawụ na moto accident n'ebe ọ na-arụchi ya n'aka. Ebe a dump. What's the pen? You have a woman. Why? You have a woman. Yeah, why? Why? What broken? Why do you mean? You have working. You touch the deacon, deacon, you showed by name. You told the deacon. I will know. About always, what by
When I say pass one kind of I go slap and do patchy as so now So you actually I do the more than the other come and cause I don't thank you water. Can't Lego. I put a small start again. So now where are you? Mother. What should they hear why? No, get you can say why be here. No, you are about let's go see the booty ever. Daddy, Can't get another demon. why not? Daddy, you are